Only one person. Enwere akụkọ m ga-akọrọ unu. Oga, nọrọ ọfụma. Sit down properly. Your head is spinning. Your head is spinning you already. Ogo. Please don't spoil their chair before they will tell me to pay 10,000. Proto. Chere. Akụkọ m ga-akọrọ unu taa bụ eze nnụnụ. Otu mgbe n'ala ụmụ nnụnụ, ha mere ka ha mara onye ga-abụ eze nnụnụ. Ha akpọrọ nzukọ ka ha mara onye ga-abụ eze nnụnụ. Mgbe ha gbakọrọ, ha wee bido bụwa abụ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ayo. So we take that again. If they start, Onye ga-abụ eze, you respond. Everybody will respond, Ayo. Onye ga-abụ eze? Ayo. Onye ga-abụ eze? Ayo. Onye ga-abụ eze? Ayo. The last ayo will be a bit long. So we'll go again. Otu mgbe n'ala ụmụ nnụnụ, akpọrọ nzukọ. Anọ m ebe a. I'm on the third one, 1, 2, 3. 1, 2, 3, 4. Na nke anọ ka m nọ. I'm starting all over now. Otu mgbe n'ala ụmụ nnụnụ, akpọrọ nzukọ ka ha mara onye ga-abụ eze nnụnụ. Mgbe ha gbakọrọ, zara no noise. Mgbe ha gbakọrọ, ha wee bido bụwa abụ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ka ha bụsiri abụ a, nduru biliri. Kedu nnụnụ bụ nduru? Dove. Yes, you're doing good job. Nduru biliri si na ọ ga-amasị ya ịbụ eze. Nnụnụ ndị ọzọ wee sị ya na ọ dịka nwayọọ. Ọ dịka nwayọọ. Ọ gaghị achịnwu ha. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidoro bụwa abụ ọzọ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Nnụnụ niile nnụnụ niile wee sị, yes, next page. We are finished now. Okay. Ọ bụ nduru ga-abụ eze? Ayo. Onye ga-abụ eze? Ayo. Nnụnụ niile wee sị, to the next page. Nnụnụ niile wee sị, it's too quiet now. Nnụnụ niile wee sị, ka ebe niile dajụrụ, udele amapụta na ọ chọrọ ịbụ eze. You know when they say somebody mere mmapụta, udele amapụta na ọ chọrọ ịbụ eze. Mapụta kpakam. Udele amapụta na ọ chọrọ ịbụ eze. Ozugbo ha niile si ya nọrọ ala. Na nnụnụ isi nkwọcha agaghị achị ha. Gịnị bụ isi nkwọcha? Bald. Isi nkwọcha means bald.
kwụsị atụ na mmadụ aka now. Ozugbo ha niile asị ya nọrọ ala na nnụnụ isi nkwọcha agaghị achị ha. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidoro bụwa abụ ọzọ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ọ bụ Dele ga-abụ eze? The ayo is too low. Ọ bụ Dele ga-abụ eze? Onye ga-abụ eze? Mgbe nnụnụ niile wee sị, that mba is too quiet. Nnụnụ niile wee sị, ka ebe niile dajụrụ, egbe maliri elu sị na ọ ga-abụ eze. Ọkụkọ were iwe si ya nọrọ ala. Kedu nnụnụ bụ egbe? Kedu nnụnụ bụ egbe? Kite. Kedu nnụnụ bụ egbe? Gịnị ka kite na-eme? Ọ na-eme gịnị? Ọ na-ezuru ụmụ ọkụkọ. Onye ọbụla sị ọ na-ezuru ụmụ ọkụkọ. Ọ na-ezuru, he steals the chicks, the chicken's children, the chicks. Ọ na-ezuru ụmụ ọkụkọ. So mgbe ahụ egbe pụtara sị na ọ ya chọrọ ịbụ eze, the chicken just got angry, like, who gave you the audacity, you thief? Biko nọrọ ala. Okay? So ka ebe niile dajụrụ, egbe maliri elu sị na ọ ga-abụ eze. Ọkụkọ were iwe sị ya nọrọ ala na ọ bụ onye oshi, ọ na-ezu ụmụ ya. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile chịa ọchị ma bido onye ga-abụ eze? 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 Ọ bụ egbe ga-abụ eze? You're not singing. Ọ bụ egbe ga-abụ eze? Onye ga-abụ eze? Nnụnụ niile wee sị. Mgbe nke a mere, okay. Mgbe nke a something chere. Mgbe nke a mere, ụmụ niile chị ọchị wee bụọ abụ. Onye ga-abụ eze? Ayo. So it was meant to be ọkụkọ. They mixed it up there. So we leave that one. We leave ichokwu. Ka ebe niile dajụrụ. See where I am now. They made some mistake here. Eba. Ka ebe niile dajụrụ, ekwuru ụlọ wee kpaa nganga pụta si na ọ bụ ya ga-abụ eze. Gịnị bụ ekwuru ụlọ? Ekwuru ụlọ wee kpaa nganga pụta si na ọ bụ ya ga-abụ eze. Ichokwu si ya, yes, ichokwu si ya na onye oke nganga agaghị achị ha. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidokwara bụwa abụ ọzọ. Chizam, kwụsị ime mkpọtụ. Stop the noise. Ụmụ nnụnụ niile bidokwara bụwa abụ ọzọ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ọ bụ ekwuru ụlọ ga-abụ eze? Onye ga-abụ eze?
Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidokwara nnụnụ niile wee sị ka ebe niile dajụrụ. Ọtụrụkpọkpọ pụtara si na ọ bụ ya ga-abụ eze. Ha sị ya biko nọrọ ala. Ọ na-eji ọnụ ya na-emebi osisi niile. Onye na-eji ọnụ ya emebi osisi niile dị n'ọhịa agaghị abụ eze. Ọ ga-eji ọnụ ya mebie ihe. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidokwara bụwa abụ ọzọ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ọ bụ ọtụrụkpọkpọ ga-abụ eze? Onye ga-abụ eze? Nnụnụ niile wee sị, your voice is slow. Nnụnụ niile wee sị, kedu nnụnụ bụ ọtụrụkpọkpọ? Woodpecker. Have you ever seen a woodpecker? Can you go to woodpecker? To use the mouth, it's always pecking on trees and destroying trees. So, ụmụ nnụnụ niile si mba o, woodpecker, ị ga-eji ọnụ gị mee gịnị? Mebie ihe. Ka ebe niile dajụrụ, enyi nnụnụ wee kulie. Kedu nnụnụ bụ enyi nnụnụ? Kedu nnụnụ bụ Ka ebe niile dajụrụ, enyi nnụnụ wee kulie si na o nwere ihe o bu n'uche. O wee tụọ ugo aka si na ọ bụ ugo kwesịrị ịbụ eze, maka na anya ya dị nkọ, o siri ike ma na-agba mbọ. Nke a na-egosi na ugo ga-elekọta ha nke ọma. Okwu enyi nnụnụ kwuru masịrị onye ọbụla. Ha wee gbakọta chie ugo eze nnụnụ. Mgbe nke a mere, ụmụ nnụnụ niile bidokwara bụwa abụ ọzọ. Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Onye ga-abụ eze? Ọ bụ ugo ga-abụ eze? Bụ eze. Ọ bụ ugo ga-abụ eze? No, you say yes. Bụ eze. Ayo. Ọ bụ ugo ga-abụ eze? Bụ eze. Ayo. Ndewonu, kọrọ n'onwe n'aka. Ugbu a, ka anyị leba anya na ihe gbasara akụkọ a. Enwe ebe ha na-etinyeghị ebe a, ndị printing. Mgbe ha si ichekwu maọbụ ya ga-abụ eze, asị ichekwu mba. Ichekwu is the parrot. There was a place they took off. The parrot wanted to become king. Mana asị na ọ na-ekwu cho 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 cho. He talks. There are no noise. The noise was too much. His noise is always what? He talks too much. Right? Gịnị ka anyị na-amụta n'akụkọ a anyị kọrọ ugbu a? What are we learning? What have we learned? The eagle say ugo bụ eze nnụnụ. Nnụnụ. Kụọrọ n'ụzara aka. Kwụsie okwu ike. Adị ma na ị na-ekwu. Ka anyị mara ihe, na-agbasikwa ike. Ọ sị na ihe ọ mụtara bụ ka anyị na-amara ihe. That's my son. We don't speak English in the house. Ọ sị na ihe ọ mụtara bụ ka anyị na-eme gịnị? Ka anyị mara ihe. To be smart is to be what? Ịmara ihe, ịma ihe. To have wisdom and then na-agba mbọ, work hard. Okay? Ọgọnọlọ ọfụma. Gịnị ọzọ ka ị na-amụta? Sị, egbe bụ onye oshi. Oshi adịghị mma. You just said that the kite is a thief and that stealing is, yes.
So ka anyị kwuo onye ọbụla sinu egbe bụ onye oshi. Oshi adịghị mma. This table, what have you learned? Not even if he destroys. See, ọtụrụkpọkpọ ekwesịghị ịbụ eze maka na ọ na-eji ọnụ ya emebi osisi. Emebi osisi. Now, ka ihe anyị na-amụta that the woodpecker destroys the woods in the forest with his mouth. What are you learning? Because folklore stories are like parables. They use animals in the Igbo tradition. We use animals to tell stories that will give you moral lessons and teachings. So what are you learning from that attitude of the woodpecker? Yes? Yes. Don't give yourself a bad reputation. Don't give yourself a bad name. See, enyela onwe gị aha ọjọọ. Continue keeping it me, Chiwan. I'm even seeing those that are sleeping. Enyela onwe gị aha ọjọọ. Enyela onwe gị aha ọjọọ. Okay. Aha ọjọọ dị njọ. A bad name is bad. So don't do the things that will give you a bad name. Ogo, enyi na-amụta. Yes, say ịchọrọ ịbụ onye ndu na-eme ihe dị mma. Yes, always do the right things if you want to lead. Today in the world, there are some people that are bad leaders. There are some people that are what? Ndị ndu ọjọọ. Ịchọrọ idu ndị ọzọ. People are watching you. Was it the eagle that came out and said, I want to be king? Ọbụ ugo pụtara sị na ọ chọrọ ịbụ eze. Ka onye tụrụ ugo aka, who pointed at him? Kedu kpọọ afọ Igbo ya? Enyi nnụnụ. Enyi nnụnụ rather. Enyi nnụnụ si nekwa ugo. Mgbe ahụ ị na-eme ihe ị na-eme, iche na mmadụ anaghị ahụ gị. You're doing things and you think nobody is looking at you. Chizara mgbe nkịtị. Ị nọ na summer camp. You see, I'm in a camp where my parents cannot see me. So you want to do the wrong things. You see? People are always what? Igbo si, ụkwụ na-aga warawara, anya na-agakwa warawara mee gịnị n'ahụ ya. You'll be doing, you think you are smart. You are smarter than your mommy. You are smarter than your daddy. You are smarter than Wunye Mazi. You are smarter than all your teachers. You know, this is your age now. Is the age you think that you are smarter than even the world. You are smarter than your mommy. There is nothing you are doing now that we have not what? Done. We know all those because we also grew. Come on, wash your face. This I who you. We also did what? Grew. We also grew up now. Some probably 10 years time from now, 20 years time from now, you'll be like me now. You'll be a mommy. Then your children too will start thinking that they are smarter than you. And then you just be looking at them like this. Then you'll be talking to your daughter and she'll be You know, this age now, you think you're too smart. You are smarter than your daddy, your mommy, your aunties, your uncle. This Wunyema herself, this one, where is she? Who is she? Where she come from? Is she even educated? This one that is teaching Igbo, what does she know? I'll just do like this. She wouldn't even catch us. So, people are watching you. As you're trying to outsmart everybody, people know. Like in this camp now, if you tell me I should say something about this, I can tell you. Say something about Ogo, I can tell you. So, people are always what? Watching. That was why enyi nnụnụ. They say gini, ka eme ugo gini, eze. Maka ọ na-eme gini, what were his reasons? Say it in Igbo. Is there in your book? Ọ nọ n'ime akwụkwọ gị. O siri ike, he is strong. Ma na-eme gini? Ma na-gbakwa mbọ. Ịgba mbọ. Everybody say ịgba mbọ.
I will send you inside. Sit up properly. Say Igbambo means to work hard. Who again has something? Come see. What have you learned? Eh? Ogo, please, I want to pick those that are contributing. Go come and sit down. Me, I'm not even talking too much. You have told us what if you come this way. I'm picking those that have told us what they learned this way. If you come this way, onye dịka bịa ebe a. Ka onye ọzọ gwara anyị na ọ mụtara ihe. Elijah, pụta. Come and sit down here, Elijah. I'm not even joking. Who is joking with you people? Sure, you know the swimming pool is not big, so I don't even want the whole people everywhere to go there. Ngwa, Elijah, sit down, you've answered. Gịnị ka ị mụtara? Ị ga-agba mbọ. Ị ga na-agba mbọ. Ọ dị mma, wepụta oche gị, buru oche gị pụtagodo, achọọ dị m ogologo akụkọ. Pụta, nye na oche, nọrọ ọdụ. Yes, Akachukwu. Ọ dịrọ mma ịtụ ọnụ, ka onye tụrụ ọnụ. Peacock, ke ka o si tụọ ọnụ. O tụghịkwa ọnụ, ọ pụtasị na ọnya ga-abụ eze. Ọ bụghịkwa na o tụrụ ọnụ. Obinna, David, gịnị ka ị mụta? What did you learn? Did you learn anything? Let me go and meet my boy. Wait, let me attend. What did you learn from the story? You did not learn anything. Sit down. Yes, Sụọ ya n'Igbo. Akpa na nganga. Kwụsie okwu ike. Akpa na nganga. Somebody, Kwuo ya ọzọ. Akpa na nganga. Nganga means pride. Akpa na nganga. About what? Wait now, the first one is good to be what? Ọ dị mma. It's good, it's ọ dị mma. Inwe obi umeala. Ọ dị mma inwe obi umeala. Inwe obi umeala. Napụta. Have a good image. And somebody has mentioned it. Reputation is the same thing. So who was kind in the story? How was the ostrich kind? Are you the one asking the question? Boy. Ngwa, okay, my baby, chere kokwuo. Who was kind, agile, and brave? Where was he kind, agile, and brave? He's off. If you want to say I learned that, you say amụtara m na. Kwụrụ ọtọ, amụtara m na. Yes, onye ọchịchị anaghị emebi ihe. Kwuo ya, sị onye ọchịchị anaghị emebi ihe. Emebi ihe. Yes, the world is not a. Everybody listen to me. Everybody listen. The world is not a good place today, to some extent, because of bad people. I don't care whether they are leaders, I don't care whether they are friends, but bad people. Bad. People who spoil things, are they meant to be in the leadership position? No. But do we have them in leadership positions? Yes. See,
People who spoil things, do they deserve to be in leadership positions? Ndị na-emebi ihe ha kwesịrị ịbụ ndị ọchịchị? Mba. Ha kwesịrị ịbụ ndị ọchịchị? Mba. Mana ha nọ n'ọchịchị? If you say he's not supposed to be a leader and he's a class captain, already leading in the camp. Okay. I want to congratulate these people on the depth of my heart. But better come out so that I will see that you are. Better come out so that I will see that you are in this group. One more bonus for people here. One more bonus. Who can sing the song for us? The song of this folklore. No, not here. This set, people are ready to have fun. Bonus. No, it's not Ubochi Nke. If is one. Oh no, I want you to sing it the way. It's so simple. Who will sing the song of the folklore from this group? No, onye ga-abụ eze. Get up and sing. Everybody answer ayo. Wakuroto. Ayo ga-abụ eze. Ayo onye ga-abụ eze. Ayo onye ga-abụ eze. Ayo koronu ya aka. Kedu nnụnụ izizi a kpọrọ? The first bird that came out. Kedu nnụnụ izizi pụtara na ọ chọrọ ịbụ eze? Ọbọkwa udele. Nnụnụ izizi, the first bird that came out. Please, nobody should answer from here. And please, no noise. First animal that came out that he wants to be king. And nnụnụ mbubu. Koronu ya aka. Nduru. Nke abụọ bụrụ gịnị? Udele. Nke atọ bụrụ gịnị? They omitted Ichoku. Ichoku was disqualified because he talks too much. On ekwu cho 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 cho. Yes, parrot. So when I was growing up, my mommy used to call me parrot sometimes because I'm always talking. Can you imagine? I can talk from night till night. See, every time. Let me teach you. Let me tell you, when I'm teaching, I can start teaching from 10 o'clock in the morning. I'll teach you, talking, teaching, till 12 midnight. My voice is cracked though. Am I talking now? My voice is cracked, but am I talking? Will I still talk? I won't even stop. I enjoy talking. So then mom will say, Ichoku, Mechionu. I will not hear. I keep talking. Okay, cha-cha-cha Igbo kwenu. Cha-cha Igbo kwenu. Let us applaud this enyi nnụnụ, the ostrich. Ka koronu ya aka. Gịnị mere anyị ji na-akụrụ enyi nnụnụ aka? Why are we clapping for the ostrich? Yes, because he was so selfless. Everybody there was coming out. I want to be the what? But he was able to say, not me. Even though I have the... have you seen how big the ostrich is? Yes. Very long legs. Say, oh, nwere okwu ogologo. Say, oh, nwere ukwu ogologo. You see, but he said no. He was able to put... But what do people do this time? What do people do on a norm? They will say, it should be me. Why shouldn't it be me? They will bring out all their powers. I got the powers. I'm about to release my powers. But he was not like that. Kaikwaronu, enyi nnụnụ aka. Now, what are you learning from that? What are you learning? Can you now muta? Be selfless. Be humble. Be kind. Think about each other. Think about everyone. Don't be selfish. When you see other people doing well, applaud them. Say, yes, this person is a good person. Don't go and defame them or bear false witness against them. Cha cha cha. Igbo kwenu.
Cha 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 Igbo kwenu. Cha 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 Igbo kwezuonu. Ndewonu gwakọrọ na nwunye maazị aka. Kọrọ na nwunye maazị aka. Ngwa gaa nọrọ ọdụ. Mom chọrọ imere anyị usekwu Igbo now. Mom wants to do the kitchen time with us. Mom, I don't know. What do you have? Miss Loveline. Mommy, you can stay here now.